Igbo ekene m unu Igbo ndị ọma ije mụ ọnụ kenekwa m unu ụbọchị nke taata mụfụ na onwe ozi ya dị oke mkpa ya nwa ji wee kwụrụ na etiti ọfịa wee na-ezi ya bụ ozi maka onye ọbụla na-anụ unu nkịta ịma na nzegbu ụdị ozi anụnwa dị oke mkpa na nkịta na-ala ikwu okwu a ka a gbasaa ya ọfụma ọfụma ka ozu ekwu na ibe ọnụ. O nwere vidiyo na-agagharị online maka ndị a na-asị na ha bụ kaparison ha ji wee bụrụ nke a na-eji wee mụọ gị mbọsị nke a na-eji wee bụrụ titus ibu ya bụrụ sardin iji wee bụrụ caprion iji wee bụrụ kansa nke nwana mami ha na-akpụ ya but the fact remain na onye amụrụ mbọsị eke amụghị mbọsị eke, onye amụrụ mbọsị orie amụghị mbọsị orie. Biko o nwere vidio nchekwa nene kịta vidio awa dị n'akụkụ ebe kwụ nene ihe nwoke makwu maka ndị na-asị na amụ ha ka ị nwekwanụ understanding bụ mara ihe bụ ị na-ekwu okwu ndị asị na amụ ndị bụ kansa, ndị bụ scorpion, ndị bụ ihe nwanne ama afọ a na-akpụ ya inene ya ịma dị full meaning of ihe ị na-eme makwanụ na ihe ị na-eme ọ bụ ihe gaziri agazi ka ọ bụ ihe gaziri agazi. Ngwanenye nnukwu n'ofe ọha na eze na-ege ntị, anyị bịakwakwa ọzọ ịkọwala maka akala mmadụ ji bịa ụwa. Ịchọpụta akala aka ya move forward. Ndị amụ na Jenụwarị ife akpọfa bụ Capricorn, ndị na-edozi organizers, ụdị mbọsọ ọfa gba na mgbede kava ji enwe ego. Ndị Febụwarị bụrụ ndị ji ọnụ eli, ndị Maachị bụrụ ndị ekọni ife ama ezife mala ji ife ada aghọlife aghọli ịghọlịa ndị Maachị ime aghọlinwu ndị Maachị. Ndị amụ na April bụ Aries, Fahit, Insult, kama ị ga-akpali onye April n'ọlọ onwe mana fa dị creative in nature. Mana ife si ndị April first of alcohol fanwa alcohol altar of the forefathers ebido wee disturb bafa. Ndị amụzi na May bụrụ ndị dị stubborn, ife bata eji akpọ ndị May ndị dị stubborn gwa mfada atụ egwu tu fa nwee high taste ma nwoke dị ya ma nwaanyị ndị ya. Ego ka onye amụ na May obido arụ anwụbi ozigbo ọnya ka anyị na-akụwa. May bido na April 22 welo na ngwụsị ya bido na May 1 welo na 21st ya ka eji akpọfa Taurus. Ndị amụzi na June bido na May 22 welo na ngwụsị ya bido na June 1 welo na 21 ife akpọfa bụ Gemini. Fa na adị intelligent, fa na amụta ife ọsịsọ ma nwoke dị ya ma nwaanyị dị ya ka eji wekpọfa Taurus Gemini. Then ndị amụzi na July ife akpọfa bụ Captain, ada kọmandị fa akọmandị. Ndị June 21 welu na ngwụsị ya bido na July 1 welu na 21st ya ka eji wekpọfa Cancer. Fa na-enwe property ma nwoke dị ya ma nwaanyị dị ya. So bidozia na August 1 welu na 21st, that is July 22 welu na ngwụsị ya bido na August 1 welu na 22 ife akpọfa bụ Lion. Mbafa bụ wom fekpofefe dị ebiwe n'obi ma nwoke dị ya ma nwaanyị dị ya. Fa love mmadụ fewele obi fada ashi ọnya mana ife na-enyekarị fa nsogbu bụ altar from the forefathers ya bụ challenges fa na-enwe na ndụ a. O nwere line ọma akịlụ fa gafee the line onye enwebe nsogbu financially. Then ndị amụzi na September 1 bido na August 22 welu na ngwụsị ya bido na September 1 welu na 21st ife akpọfa bụ Virgo. O nwere kava si eme 1 fa amanya nni dietitians, 2 fede wiwe ma fa wee iwe ọ dịka ụlọ anyị ada. So nya ka eji kpọfa Virgo, fa nwa anointing from birth, that is bido na August 22 welu na ngwụsị ya bido na September 1 welu na 22 nya ka eji wekpọfa the Virgo. Ndị October bido na September 22 welu na ngwụsị ya bido na October 1 welu na 21 ife akpọfa bụ Libra. Fa na-eme ọgọ bụ ndị October na-ewekwa iwe ọkụ mana ife eji malfa bụ early marriage. Fa dị good in music and art, that is September 22 welu na ngwụsị ya bido na October 1 welu na 21st ya ka eji kpọfa Libra. Fa nwee Libra mind. Then ndị November ife akpọ ndị November bụ Scorpion, bido na October 22 welu na ngwụsị ya bido na November 1 welu na 21st ya ka eji wekpọfa Scorpion. Arada amụkwa fa na dị very strong mana altar of the forefathers bụ ife na-adọchi ya fa back. Then ndị amụ na December bido na December 1 welu na 21st, that is November 22 welu na ngwụsị ya bido na December 1 welu na 21st ya ka eji wekpọfa Sagittarius, ndị oke amamife ndị nwe ife a na-akpọ higher mind ma nwoke dị ya ma nwaanyị dị ya. Na January, that is bido na December 22 welu na ngwụsị ya bido na January 1 welu na 21st ife akpọfa bụ Capricorn. Fa bụ ndị na-edozi organizers. Abịa na their married partners, fanwa ndị amụ na July 1 to 21st fana fa emenwe ọfụma na di na nwunye. Ndị amụzi na February bido na
January 22 welu na ngwụsị ya bido na February 1 welu na 21st ife akpọfa bụ Aquarius ndị mmiri water bearers fa na-emekwa love abịa na their love partner onye fa ya anụ ọfụma fa na fa ya emekọnwa ife ọfụma fa chọba ndị amụ na August 1 to 21st fa na fa na di na nwunye fa ya eme ọfụma. Ndị amụzi na April na March bụ ndị ekọni bido na March 1 welu na 21st, that is bido na February 1 February 22 welu na ngwụsị ya bido na March 1 welu na 21st nya ka eji wakpọfa Pisces ndị ekọni fa bịa na designing fa ya eme ọfụma, manufacturing fa ya eme ọfụma na ya ma nwoke dị ya ma nwaanyị dị ya. Then ndị amụzi na May 1 to 21st ife akpọfa bụ Taurus, that is April 22 welu na ngwụsị ya bido na May 1 welu na 21st nya ka eji wakpọfa the Taurus fa na-emekwa ọfụma, ego na-abịa alfa mana fa na-eri ego ka ochie moto na ọzọ na-abịa echi. Ọ bịaziri echi ka evi ya emezi, so shine your eyes. So monto ọbụla eji wee mụ ịchọpụta akala iji bịa ụwa na ọ dị important n'ọnya bụ ịchọpụta akala anya bụ monto onye na-ekwu ịchọpụta na exactly the monto eji wee mụ ị ga-emove forward. Ịmalị ya tata imove forward, earlier be better, onye ka anyị na-akọwa. So onye ọbụla nọ n'ụwa ịchọpụtara na akala aka imove forward, mana ife a na-ayọdebe bụ na ụfọdụ kwesịrị na-eje modeles jee na-afanye orphanages jee na-eso seed ebe a, nwende kwesịrị na-eje na hospital na-afụ ndị nọ na hospital, nwende kwesịrị na-afụ maka ndị ayịyọ nkịtị. So ọ bụla ịkpa anyị na fon anyị akọwalị ndị kwesịrị na-eje na-afụ na onwe ka isi ife si wee dele, ọ bụ na biznes ya da-agazi aga kọlọs agwa ife ị ga-eme ọ gabakwa. Ịmana akala mmadụ ji bịa ụwa na onye a na-edu ya, ịchọpụta ebe isi wee bịa imove forward. Anyị ga-akọwalị mụ about it ife onye na-amara ọkarịrị ya. Daalụ maka ige ntị. Anyị na-ekwu okwu otu ama ịkpa anyị na fon 08033295358 08033295358. Amere eji m n'aka na ụlọ afụgo nya bụ ihe, mana ọ bụ n'isi na-enecha ya ghọta ya na nghọta nke gị ya si ọ na-adịrị gị ka isi ghọta ya, maka na afọ m vidiyo anụ wee dị m very interesting wee sị ka m post ya online maka ndị na-nweghị nghọta maka ya ka nwee nghọta maka ndị nwa mgbukwa nghọta maka ya ka nghọta nke ha banyekwa ụba, maka na ofu aka lụta mmanụ ozu aka na aka niile, maka anyị si na eziokwu ka anyị eji na-aga lụkwa n'ụlọ ọma ka eji na-eji aga n'egwu. Biko ebe ọ bụla nọ na-anụ ozi agbasa ya ọfụma ka o lue ikwu luo ibe ntị. Igbo bụ Igbo, ka ọ dị na mbọsị ọzọ.